Yeah, ụmụnne Igbo. Ụmụnne anyị na-aba ha si from Nanka Anambra State. Nanka Anambra State. From Enugu Nanka. O nwere ife somebody mere fe. O nwere video m watching online. Akwakwa me that video. Brother na ebe akwa. The group of people bịa befe. Kutu se gate fe, buru gate fe pụọ. Ebe ya nwa na-azụ ezi. Feje abahụ. Maybe say unu exam bukola ezi ya inside the compound. So mgbe m furu video anụ nwa ya nwa na-ebe akwa na-asụ na onye dịrị justice ndị Igbo nyere m aka maka na-ekwu all those things. Nwee contact ya si ya biko kedu ife mere nụ what happened? O wee kọcha m the thing. Ọ bụrụ ife nwute mmadụ iji because of guy who is the name of that man? Okechukwu Ezeodo. Nze Trugo na Nanka. Akwa onye Enugu Nanka? Kedu ife ọ bụ n'Enugu Nanka? Chairman. Okay, chairman ka ọ bụ n'Enugu Nanka. Mmadụ iji power nwere wee na-eme people intimidation adọrọ mma. And anụkwa m na o tiri mom gị ife. And that one nọziri ya. My sister. Tikwa your sister ife. Told this my brother with me and the other of my brother handcuff. Police station. Intimidation because I did court and I only bound for 1 week and no problem. No week, no statement. I got 1 week with family ego. If you would tell listen, let me tell people something. Adama like in a bonnet woman. Lomato no squago governor or president. Adama like in a bonnet woman. He get you because of power in well. No one all undo broniago. Is it because of that? Never people intimidation. I know they like him. That is why when this our brother and back on social media. Now speak on no, maybe you now see what is happening. Welcome that you know with them. So before I continue say anything, kind of from him. So my brother, what happened? Yeah, on 9th of January, my brother were born na phone. Someone na nwere ndo bịara na bai na akọfa our entrance gate. Nsi item no joke. Nsi okay, nwere ike igosi m a video. Osi yes. O send nsi no kwezi okwu. Nsi okay na emere ya video ihe a niile. Ya they should not fight anybody. Ha call gate ahụ buru ya. Ha to get to the gate. Buru the gate. Pụọ. Anaza na ọna azọ. No. Olu on 19, on 20. Abatakwa that day anọ m ya n'ime farm m ka nọ. Na-ekpocha nsi ezi. Nsi ezi ka m bu na-apụta. Nekwe the same chairman ahụ with group of people ma nduvu egbe ma nduvu mma. Wakabata na compound there. My mother wee gbaje okwu eze gịnị na gịnị mere gịnị. Akwụkwọ my mother. Why mother aka? Nwaanyị ajada kwa di ya ngo. Yes. Akwara my mother nyana. So we so kedu ka mmesi were no na bem. No, that is awuru. Excuse, wait. Those people kwale aka or security on the police on the youth. Yeah, who the chairman is. Mba, ndo kwale aka those boys up over there on the security on the police on the youth. On Enugu Nanka ke particular people made that. Ndo boy yeah, who could ndo among. Okay, boys na so na again. Also not toss here. Okay, toss yeah. So owele kwa my mother can so ebe ndị anọ n'ihu m na-eti my mother here. I don't have any other option. Ihe mmelewo that nji can wele. They should leave. Why are you beating your mother? They should leave my compound. Owele ni sure that so they should destroy whatever they see in my compound. Ha kutu shiru na ezim. Bukolo ezim niile. Batana the compound, void the whole economic tree my mother general onwaka. Boya. Munele. But a lot of things. What kind of wickedness is this? Okay, make this thing. To this my brother uncle because actually babum that day. Fata babugu. Yes. I ran away. Abado the ebonenu we for the gym here we were for some. I went to this my brother with the other one. What is the police station Oko? Police station Oko? Yes. Oko police station. Oko police station. You were no about 3 days. 3 days without doing any statement. Get statement in the happen. No statement. Now so even in a cabin no problem. My junior sister actually a messless. Wait, one. Junior sister, how old? How old? Ebe 22 years. 22 years. How did he fit the girl? If it's what you want. Yes. Blue sea house or most city maybe see here. From Okoko. Agri Kenazo.
ọkụkọ ndị ahụ niile nwụrụ anwụ. Yes. That period ahụ. Due to ha na-achụgharị m, onweghị anybody ga na-enyere ma nri. A na-enye ha ma nri ma ya. So ọkụkọ ndị ahụ niile nwụrụ anwụ. Ezugu niile ha buru ya. Ma geeti gị ha buru ya. Today. Okay, na ka njọ ga ajụjụ. Kedu the reason ha jiri ebe bụ unu? Were mebise geeti unu buru geeti. Ma were ezi niile na-azụ. Ma ọkụkọ gụ tie mmadụ ife, tie nwanne gị nwaanyị ife. Onwere anụ na-azụ azụ na compound na. I dị azụ since my father nji were pụta ụwa. My father na mmadụ azụbeghị anya. Kedu the reason ka afara man dere? Okechukwu Ezodo. Kedu the reason Okechukwu, the chairman of Enugu Nanka? Kedu the reason o ji bene made that? Kedu ihe access road na na-etinye access road. Access road. Yes. N'ime compound on. Without my notice. Fenye give information, fenye no information where maybe is where compound on. No. So fenye go information. Enye do me information on na ha na abia ka ha bia ha bia ihe dị ka taa. Sị na m wepụ gate m, my entrance gate, na ha ya abịa ebe ahụ destroy ya ihe niile ha fụrụ. Na ọ na m ewepụ ihe ọ na-anọchiri whatever that is blocking there, na ha ga-abịa destroy ya. But mụnwa amago m na ọbe m. Ịchọ na itinye ụzọ ihe abịa gwa ihe mere ha bịa forcefully wee remove my gate. That the same day ka ha gwa gị. Ha bịara taa oluechie ha bịa mee ihe a. Okay, ha bịara tata. Yes. Oluechie. Ha bịa mee ihe a. Fa gwa gị like 3 months or 4 months. No. Before you were in ebe na-alụ ọrụ, your sister kpọzie gị na phone gwa gị ihe na-eme. Yes. So kwuo na ha si wee isi na ha kpọrọ ụnụ. So continue say this. Ha kpọrọ this my brother with the order of my brother. Buja police station Oko. So due to I agagidene court ha withdraw Oku from okay, how withdraw Oku from court? Yes, withdraw Oku from court based on na haje mu ejiji mmego because all ezi ahụ ka nje enyere onwe m aka. Akpụkọrọ ihe a niile. In fact, even to eat, my mother will do to ago koji wele gakwue my sister. So your mother is in bone now? Oh no, here because of this situation now. My mother no here. Okay, on getting to police station, no statement. Oko police station. Oko police station. Police station. Kamuna, this my brother. Okay, Ebel Chajilai. After all this, Kebushi okay, I'm back. Just quickly. Okay. Apollo, this the DPO me like 2 of us invite. Kamali here with the problem. Yes. On getting there, I wanna go to Ugbo. Zone 13 will see from there. For this my brother handcuff. Bruno Poa. Hatch one make it for your sister for underground cell. Underground cell. Yes. 1 week. Okay, how does it be a bone allegation? Yes. The only person better than my compound. No, every day I'm with threat, even who don't have to do on my compound. Mandu Neje when I be a threat on my compound. Bikonu, Onu Febe Mad name if I drama. You people need to stand up to condemn that evil. No matter on your hand, with a power and a politics on a power in that village. You people need to condemn evil. Nefu Munanya Kolaba. Simple. Na hana acho eating hilo, and if I have a government, if I women, you may village. And the how one mother on time. Hana Chime Yeshu, I buy today. Olenka, Gawolo, always to have those blue boys, blue my mama. Kutu wege. And I pray that Igbo Nanka ga for you this thing them. I pray that Igbo Nanka ga for you this thing them. And Obuni Monye Nanka Abia support you for job. Send that person this video. These people must get justice. Get ha kutu pepe. So ha na achi tinye ụzọ. Bulu gate pụọ. Till today I have flogate anya. Ezi nwikorobịa ji azụ oje nye onwe ya nni nye afọ ide ezinụlọ ya. Ha bụkọla ezi niile ahụ. Pụọ. Ego letere that December, that during December period. Yeah. Was in there, but anybody forging in my compound. Fabata wele gahu. Ega ha fun mi. Afuziri anya. Mmanya hatiri ma ife tie nwanne nwaanyị ife. Kedu ndiri ife dị ife a? What is happening? So biko ndị Nanka make sure no ma ihu njem na this case biko. So mana kedu ihu nchọ na kedu ihu nchọ kita na? Oh, my property gancho. You need your property. Yes. Ezi ni na ha bụ magate go. Yes. Kedu na lila na bona? Who is that person na lila?
Even till today, even the person I'm not money and it's near the over. Okay, una mo no etinye dị ụzọ. Yes. Oh, oyo, it's like no nwere ike nwa ọgaranya na-achọ maybe na-achọ nwere ego na-achọ itinye ụzọ be ofile ka ọ bịa. Even who ndị a na-agwa gị na ha alụchago like buildings ebe ahụ and ọhụhụ na my compound ka esi wee buru. Okay, o nwere ike ọ bụrụ na maybe onye mmadụ nwere ego lụọ unu na ofile na ọ na-achọ itinye ụzọ nwere ike batabụ ụnụ kama ha ga-abịakwa ụnụ mefe ahụ use the man. I don't know. Mana ihe ọ nọsụkọ ya bụrụ intimidation a adọrọ mma.